Ndị be anyị, ekene m unu. Afa m bụ Adaebube Dike, ada ndị Igbo. Asị m ka m kene unu. Ana m ekene ndị niile na-ekiri ihe ejiji anyị na-eme. Ekene dịrị unu. Ndị Igbo, daalụnụ. Ndị Igbo bụ ndị njem ọnụ. Ndị Igbo amaka. A obi bụ nsọ aṅụrị na ndị be anyị na-aghọtazi ihe anyị na-eme. Anyị na-akwadote ihe gbasatara omenala Igbo nke ezigbo. Anyị na-akwalite ọdịnala Igbo. Ngwere si n'elu daa n'ala sị na onye ajaghị ike ya aja onwe ya ike. Oge erugo mgbe anyị nwa bụ ndị Igbo ga na-akwalite ihe ọbụla gbasatara Igbo. Ka anyị hapụ nke ndị ọzọ, ka anyị mewe nke anyị. Anyị chọgodo ime nke ndị ọzọ, ọ bụrụ nọọ ihe masịrị anyị ime, mana ịhapụzi nke anyị mewe sọsọ nke ndị ọzọ adịrọ mma. Ụmụ Igbo, biko, ka anyị kwalitebe ihe gbasatara Igbo: egwu ndị Igbo, asụsụ Igbo, nri ndị Igbo, ekike ndị Igbo. Igbo amakakwanụnụ. Ee, daalụnụ. Onye ọbụla na-ege m ntị, ọ bụrụ na isonyebeghị anyị na Ada Ebube Dike, ka ị soro anyị ịbanye na YouTube, Instagram, Facebook, type Ada Ebube Dike, ka isonye anyị, ka isokwa n'ebe a nọ iso na Igbo amaka. Ee, wee na-egekwa ezigbote egwu, ee, na-amụtakwa ihe dị iche iche gbasatara ndị Igbo. Ọ ga-adịrị ndị Igbo na mma. Ọ ga-adịrị anyị ncha niile na mma. Ọ ga-adịrị anyị na mma. Igbo amaka nọ. Daalụnụ, ndị ezigbo mmadụ. Chukwu gọzie unu. Daalụnụ, ụmụ Igbo.